Ndewo na Igbo. Afọ m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo nụ. Taa bụ 30 April 2025 n'ọgụ afọ ndị Bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa Ifeke. N'izu Igbo, taa bụ Nkwọ. Ndewo nụ. Anyị ekele ụwa na mmụọ niile anya n'okike na-alụ ọrụ, na mmụọ niile na-eche na-edu anyị, na-edu anyị Igbo, na-eche na-edu anyị bụ ụmụ Igbo n'ebe niile anyị nọgasị. Ndewo nụ. Anyị si taa bụ Nkwọ, ka ikuku Nkwọ nyakụpụla anyị uke, nyakụpụrụ anyị nseke, nyakụpụla anyị arụkụ, nyakụpụla anyị kpakpamkpa, nyakụpụla anyị omekwa, nyakụpụla anyị ife ọjọọ niile nọ na ndụ anyị, nọ n'akụkụ anyị, nọ n'ezinụlọ anyị, nọ n'ogbe anyị, na-egbochila anyị ọganiru anyị. Ndewo nụ. Nkụzi nke taa bụ mmiri onye si wee bịa ụwa. Ndewo nụ. Na nkụzi ndị nkụzi bugolo, anyị ma na ka ọdịnala Igbo si wee na-akọwa na anyị nwere ala eze na mmụọ dịgasị iche iche. Anyị nwere na mmiri, anyị nwere n'anyanwụ, anyị nwere n'ikuku, anyị nwere naanị. Ndewo nụ. Ọ na-adịbụ mmadụ na-abịa ụwa, ọ na-esi na mmụọ wee bata n'ụwa. Onye na-abịa ụwa si na mmụọ dịka onye na-eje njem. Onye na-eje njem na-akwado njem. Onye na-eje njem eji ife ọ ga-eji wee nọ ebe ọ na-eje njem, dịka akwa, dịka ife ọ bụla ọ dị mkpa ọ ga-eji na-eme ife dị mma, na-eme ife dị mkpa n'olu ebe ọ na-aga njem. Ya mmadụ na-abịa ụwa si na mmụọ na-abịa. O nwere ife dịka igbe, dịka akpati obu ọ tinyesịrị ngwongwo ya ọ ga-eji bi n'ụwa. O tinye dịka akwa ya, ife ọ na-eyi, akpụkpọ ụkwụ ya, ife niile ọ ga-eji bi ụwa, ọ bụ ya n'igbe ahụ. Mmadụ na-abịa ụwa, ọ ga-esi na mmụọ bata n'ụwa. Ọ ga-agafe ife jikọlụ mmụọ na ife jikọlụ ife. Mmadụ na-abịa ụwa, ọ ga-transit na ana mmụọ bata n'ụwa. O nwere ife dịka kpọọ onye transit hub. Mmadụ na-abịa ụwa, ị ga-ama nọ mmiri na enu anị na fa nwelụ ezigbo mmekọ, maka na ọ na mmiri ka ị ga-anọ, ịzọdụ ụkwụ, ị na-emetụ ụkwụ na ana mmiri. Ịnọdụ na mmiri, ị ga na-emetụ ụkwụ na ana mmiri, ị ga-azọlụ ụkwụ na ana mmiri wee pụta n'enu anị. Mmiri dị ka briji jikọlụ mmụọ na ife. Ya onye na-abịa ụwa ga-agafe mmiri wee bata ụwa. Ya mmiri bụ transit hub. Ị na-abịa ụwa, ọ ga-enwe mmiri ịgafelu wee bata ụwa.
dịka transit hub. Mmiri dịka bridge jikọrọ ife na mmụọ. O nwere akpati ibu. Ịbata na mmiri isi bịa, ị adọba akpati ya. Ọ ịbata ụwa. Ị na-eto na-ebi ụwa. Olue mgbe ife dị ịchọ dị ka ịgbanwe akwa ma iweta shoe ọfụ ma ife ọbụla dị gị, ị ga-eje na akpati gaa anwụ ịdọba dị ka dị na mmiri jee welu ife ịchọ ị ga-eji wee nyere onwe ya aka n'ụwa. O nwere akpati ife dị ka akpati ngwongwo ya ịdọba na mmiri maka ịma mbunwu ya bata n'ụwa ozigbo, maka onye bụ akpati nwe ebe ọ na-adọba ya. Mgbe ị dọbala akpati gị na mmiri, o nwere ndị si na-edele gị anya dịka security. Ọ na-enedele gị anya fama ife dịgasị na akpati gị, maka na ịnọzi n'ụwa ịnọrọzi na mmụọ fama mana gị nwa amarụ. Ọfa macha mgbe ị kwesịrị ngwongwo dị na akpati gị mgbe ọ dị gị mkpa. Ndị security gị dị na mmụọ na mmiri famaala ya. Ọkwụ na-aghọta ya. Ụfọdụ ga na-abịakwa enye gị nsogbu si bịakwa wele ife dị otu a n'olugokwa mgbe ị ga-eji wele ya mee mgbe mkpa n'ụwa. Mana ụfọdụ gị ịda ama, ụfọdụ gị na-alụsị ụmụ nlọ ị na-alụ na-afọ onwe gị na mmiri na-emegasị ụmụ ife ọnya ọsọtịna ya. Ọ dị mkpa na ịnọkọta nwa Igbo nke bụ ị ya achọpụta mmiri isi bi ụwa. Ọ dị mkpa na ịnọkọta ije na mmiri isi bi ụwa wee jee gọlị ife. Ndị security ya ọ ga-ekponya ndị otu yi nọ na mmiri na-edele ihe ngwongwo ya anya, tinyefe ife kene efe na ngwongwo ife na-edele anya. Fama ife dịghị mkpa lulu mgbe ọ ga-abụ ị ga-eji ewe m ife kwesịrị ime n'ụwa enye gị. Enwere ka ọ bụrụ moto kaba lulu mgbe ị ga-anya moto enye gị moto. Enwere ka ọ bụrụ mgbe ị ga-alụ ụlọ enye gị ya ife ị ga-eji wee lụọ ụlọ n'ụwa. Ikene efe maka ọfa na-edele ngwongwo ya anya. Ọfa dị ka security. Enwere ka kpọnya ndị otu. Ọfa bụ ndị otu. Enwere ife a na-alụlụ eme ka obi dị fa mma ka fa wee na-abịakwa n'elotali bịakwa welu nka n'olugokwa mgbe ihe eme nka ogwegwe mgbe ngwongwo ya niile ịdọba na mmiri mgbe ị ga-eji welu ugbo mkpa ị chọrọ igbo n'ụwa ịbịabalụ. Gba mbọ nwa Igbo chọpụta mmiri ụwa ya. O nwere mba dị n'ụwa, mba niile dịgasị n'ụwa, mana South America mana Asia faghọtalụ ụlọ mmiri balụ na ndụ mmadụ bịara. Ọnya ma oge niile ị na-afụ ofefa na-eji achụ aja na mmiri. Nke anyị ama ndị iche anyị ya na-ejekwa ụka, mana ọdịnala anyị ga-ejidesi ya ike maka o nwere onye na-etufu nke ya. Ndị awa na ụmụ Igbo nye agba mbọ ije mata mmiri isi wee bịa ụwa maka onwe ife idobela ebe anwa ka i wee jee weli ya ịchụ aja ikwesịrị kene ndị na-edele ya anya. Ịchọ ịkpọfa ndị otu ịkpọ ya ndị mmiri farapụlụ gị enye gị ngwongwo ikwesịrị iji wee egbe mkpa ịbịala Igbo n'ụwa. Akwụ na aghọta ya. Ndewo. Ekene m unu. Asị m na ọ ga-adịla ụmụ Igbo mma, ọ ga-adịla anyị niile mma. Ka unu bụ ndị na-akwado m na-esonyelu m na-atụsa ozi m, ọ ga-adịla anyị niile mma na Eke na Orie na Afọ na Nkwọ. Asị m ife ọbụla anyị niile etinyela aka n'izu a bụ ife na-eweta agamniru, na-eweta ndụ, na-eweta udo, na-eweta ọṅụ na ọ ya aga na chi anyị na mmụọ niile anyị na-aba Igbo ebe ọ ga-ekwe ka ọ gaa na ọ ga-aga na Eke na Orie na Afọ na Nkwọ. Ndewo. Ekene m unu. Ọ ga-adị na mgbe ọzọ. Mgbakọ mesịanụ.